ọ ga-adịrị mma. Ha masị unu ga-adị ka echi maka na echi anaghị akọ n'igwe. Unu ga-adị ka mmiri ụtụtụ maka mmiri ụtụtụ anaghị agba ururu. Ana m asị unu, kedu ka ekesi anyanwụ na mpaghara ebe ọbụla unu nọ, ma ndị nọ n'ụzọ ije, ma ndị nọ n'ụlọ, ma ndị nọ n'ama, ma ndị nọ n'ụlọ. Ana m asị unu, ele otu unu dị? Unu apụtakwara apụta? Unu emela kpa ole? Unu ree mma ekwa? Kedu ka unu dị? Ọ dị mma. Awụtakwala m ọzọ n'igbo ekunye ya mmemme nke ejimara bụ ihe gbasara Igbo. Ọkwụ na ma ihe anyị na-eti mkpu ya, Igbo gịnị? Igbo amaka. Igbo bụ ebe anọ. Ndị ọbụla Chukwu kenyere n'ala Igbo, o nwere ngọzi pụrụ iche. Chineke kechara ala Igbo so ya kpọmkpọm, gbaa ya nje mma. Ya otu a ka ọ dị. Amasị unu, ya gaziere unu. Ndị na-azụ ahịa, unu na-agbakwa aka ahịa dịka otu ọbụla ụbọchị na-adịghị. Ndị nke Chineke ga-enwe mmeri. Onye nwere okwukwe na ọ ga-adị mma. Onye ọbụla nwesie obi ike n'ebe Chineke nọ, ọ ga-eme ka ọ dịrị anyị na mma. Ana m asị unu, onye ji nke o ji ya gịnị ya jidesie ike. Igbo unu na-atọ m ka gịnị? Shuga. Unu tọkarịrị mmanụ aṅụ. Ihe ọma mere onye ọbụla. Ihe ọma mere onye ọbụla. Ihe ọma mere ezinụlọ ọbụla. Ana m asị ndị ụmụ agbọghọ toruru elu dị n'alụbeghị, unu ga-alọta n'afọ a. Ndị okorobịa ịlụ nwaanyị na-agụ ọrụ ego eji arịa ya, unu ga-enweta ya. Ndị nne na nna na-efe n'isi na-azụ ụmụ ha, ọ dịka a na-eme, ọ dịka a na-eme, unu ga-ebidoro ibu uru ya. Onye ọbụla ihe mgbu ma ọwụwa ndị ya ji, ọ ga-aha ya, ya nwere onwe ya. Na masị unu, ngozi ngozi nụ, ngozi ngozi nụ, ngozi ngozi nụ. Ọ dị mma. Ana m asị n'ụbọchị nke tata, ihe anyị ga-eleba anya bụ kedu ka ụfọdụ ga-asị, Odoziakụ, kedu oke imi ga-ekwu n'ụbọchị tata? Kedu ka anyị si anọkọ ọnụ n'ezinụlọ? Kedu ihe ga-eme ka ezinụlọ nwee gịnị? Nwee nnọkọ ọnụ, nwee udo, nwee ịhụnanya? Kedu ofu maọbụ ihe abụọ anyị ga na-eme n'ezinụlọ ga-eme ka ezinụlọ na-gịnị bụrụ otu? Maka Igbo na-asị Igbo bụrụ otu, eme gịnị? Anyị gaa n'iru. Kedu ihe ga-eme ka ezinụlọ gịnị nwee ọganiru? Akwụsị m ka m jụọ ajụjụ asị, biko unu tinye ike n'ọnụ. Onye ọbụla gwagodo m ofu ihe maọbụ abụọ a ga-eme ka ezinụlọ wee na-aga n'ihu. Unu mana ezinụlọ gaa n'ihu, Igbo agaala n'ihu. Nke a na-ekwu ugbu a, aga m achọ ka unu zibata ozi, gwa m ofu ihe maọbụ ihe abụọ unu na-eme iji hụ na ezinụlọ na-eme gịnị na-aga n'ihu. Mana nke m ga-asị ka m kwuo ihe dị ka otu maọbụ abụọ, mgbe agazie ntị ihe unu ga-ezipụtere m n'ozi. Unu ga-ezipụtere m ya n'akara YouTube, unu ga-ezipụtere m ya n'akara Facebook, Igbo Ekune TV, na WhatsApp, na ekwentị unu ga-eji zipụtakwa n'ozi maka ndị na-amaghị n'ụlọ. Nkịtị 8 nkịtị 6 nkịtị 5 3 5 6 6 6. Nkịtị 8 nkịtị 6 nkịtị 5 3 5 6 6 6, maọbụ nkịtị 8 nkịtị 3 3 8 8 1 4 3 3. Ka m kwuo ya ọzọ, nkịtị 8 nkịtị 3 3 8 8 1 4 3 3. Unu kpọọ anyị ebe ahụ, anyị ga-egere. Ịchọkwa ka anyị bịa ebe gị kwuoro gị ihe, ma ebe ị na-azụ ya, ma ọ na ịchọrọ ka ekwupụta ihe dị ya agha n'ime ihe onyonyo Igbo Ekune, kpọtụrụ anyị ga-abịa. Anyị na-ageta ntị nwekwe ihe dị na ya, nwekwa ihe dị na ya kpọ ha na anyị gịnị, ị ga-ahụ anyị ebe ahụ kpọmkwem. Nwee ka isi chọọ ka anyị kwuoro gị, ma o nwere ihe ị chọrọ ka anyị kọwapụta. Ụfọdụ ndị na-ama ihe nkụzi pụrụ iche, kpọọ anyị ka anyị hazie ya, anyị ga-abịa gịnị wepụta ya bụ ihe. Dịka anyị si ekwu maka ezinụlọ, ofu n'ime ihe na-eme ka ezinụlọ na-aga ọfụma bụkwanụ ikpekọ ekpere ọnụ. Nke ọzọ bụ irikọ nri gịnị ọnụ. Ọtụtụ mgbe anyị na-ekwu dịka ndị oyibo si eme, mapụzie ihe ahụ gịnị na-ejikọ anyị ọnụ. Anyị bidoro ụmụ na ezinụlọ na-eme ka ezinụlọ na-erikọ nri ọnụ, na-ekpekọ ekpere ọnụ. Ericha ihe ndị ahụ anọkọ ọnụ, karịchaa nkarị dị iche iche. Dịka m si cheta mgbe anyị dị obere, nna m na-awụ
anyị niile nọrọ n'oge ọnwa na-agba rie nri ka anyị bụ ndị toro n'ime ala Igbo, ebe nke a na-agbụ n'ọgbakọ nke ala Igbo n'ime ime obodo ebe a ka anyị toro. Ọ na-agba ọnwa na-agba mgbe a ka eji eri nri abalị. Anaghị anọ n'ime ụlọ eri nri abalị, ọ n'ezi. Anyị nọ n'ezi ahụ ericha nri abalị ahụ, anyị nọ ebe a na-akọrị nkọrị akụkọ ifo, ma nna anyị na-agwa ihe dị iche iche, ma mgbe ha toro nke esota dị nke esota na-akọrọ anyị akụkọ dị iche iche. Ọ na-eme ka ezinụlọ gịnị na-achịkọ ọnụ. Gị nwa bụ nne, gị nwa bụ nna, kedu ka isi achịkọ ezinụlọ? Kedu ihe unu na-emekọ ọnụ? Kedu ihe nwere ike ime na ịnọ n'ofu? Maka na mgbe ọbụla ịnọ n'ofu, ọ ga-eme ụmụaka ha enwe obi nwanne, aghara ebido na-ekewa ha n'oge, nye ha n'ihe, kọọ ha nne ha na-erikọ eri otu mgbe ụfọdụ nne na nna na ụmụ rikọọ nri ọnụ, awụnye ya n'efere mbajara ka a na-akwụ tire n'asụsụ ndị iti. Onye ọbụla were aka, ụfọ iji aka ide ekwuru rice na-awe n'ọdụ gị, onweghị obe iricha ya ga-akwụ aka. Maka ihe ndị oyibo emere na ụfọdụ anyị ilozi nwa akpụ na nwa ofe ha, a na-etu ngaji etu ihe eji adọrọ ya, iri eriri ala ya dị ka ị na-eri. Mana i were nwa aka kọrọ nwa akpụ gị siri ofe, ihe gị racha ya wụọ n'ahụ aka niile gị na-ebegide na-ara ya, ọ na-edo ahụ. Ya bụ ka anyị gbaa mbọ na-ekpekọ ekpere ọnụ, gbakwa mbọ na-erikọ ọnụ, na-anọkọ ọnụ, na-akọrọ ụmụ anyị mgbe anyị na-eto nekwa otu o si dị. Maka ụfọdụ ihe ha na-amaghị karịrị ha. Ka chi na-enwu ndị ichie na-apụ, o nwere ihe ndị anaghị emekwata ọzọ. Ka agba mbọ na-ekpekọ ekpere ọnụ, na-erikọ nri ọnụ, na-akọrịta akụkọ ifo na akụkọ dị iche iche. Ọ na-achịkọ ezinụlọ ọnụ. Nke a ka anyị ga-adọbiri ya, emekwa anyị ga-aga n'ihu na-ewepụta ihe ndị ọzọ ga-eme ka ezinụlọ bụrụ otu. Nwekwe ndị nke ị na-eme kpọtụrụ anyị, ọzọ ka m ga-adọbiri ugbanasị. Mgbe ọbụla anyị ga-anọkọkwa, enwekwa ebe ike ịgaghachi azụ n'ikwute ọtụtụ ihe a ga-eme ka ezinụlọ gịnị na-aga n'ihu. Maka onye ọbụla nwere ọrụ gịnị ọ na-arụ n'ezinụlọ. Ana m asị unu ya keziere unu.